Igbos, let us share together. Igbos, join your hands together. Igbos, never mind your step. Igbos, your light now is shining. Igbo, your roots come from Israel. Igbo, Hebrew. Ebumnobi iji wee bata ebe a Chineke ya emezuru ogo ha ncha n'aha Jizọs. Nwa na-ekwu na ọ ya adịrị gị mma n'aha Jizọs. Unu ya nwoke mụọ nwaanyị. Unu mụrụ ise, unu mụrụ isii, unu mụrụ asaa, nwoke kakwado n'aha Jizọs. Unu ya mụta onu ya zụchanwu n'aha Jizọs. Nwanne nwaanyị na imetụ ọnụ ka ịbụnye ya ka o wee na-adaba. Pastorze, bizia haka ngozi. Onye nwe Chineke ana m aya esi ụmụ ọdịbọga ka ebe gọzie ha ka ọ dịrị ha na mma. Ife ọbụla bụ ihe kwesịrị ka inye di na nwunye ka inye zuo ha ya n'aha Jizọs. Ha ya mụọ oke mụọ orie mụọ afọ mụọ nkwụ n'aha Jizọs. Ha ya na-asọpụrụ ibe ha, ha ya na-erubere ha ibe ha isi. Nke nwaanyị mgbe ọ bụla ị na-ene nke nwoke anya bụ di gị, ihe ya na-achọ bụ ife ihe eme ka obi dị ya mma. Nwoke ihe eji ịfụnanya wee na-enete nwunye gị mgbe ọbụla. Achọghị m ịfụ ebe unu na-akọ ọnụ kama ka abụrụ ebe unu na-enwe aṅụrị. Ọ ya dịrị unu na ma Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọtụmọkpakata Jesu, ọkụ na-enwu na mba niile. Jesu, ike kacha ike niile. Jesu, chi kacha chi niile. Jesu, aka kpụrụ ndụ niile. Ụmụ Igbo, ka anyị laghachikwuru chi nwe ndụ anyị. Ọ bụ Jesu, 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 Jizọs. Jizọs ime odogwu na gabe, papi ikarịrị ya papa n'ikarịrị ya efe nna m, papa m, ọkwa gị bụ n'onye njem ọnụ ya na n'ihu agbahapụla n'ili ya anyị, papa m. Yo! Jide! Yo! Yeah! Aka wo! Ọgbadigo!